UGWUMBA. Adịmma, ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo nwetụrụ ihe ị na-emecha mgbe ụfọdụ ọ bụrụ na enweghị ihe na aka esighị ike maka na nnukwu azụ na-agbata nnukwu nkụ, obere azụ agbata obere nkụ, ị ga-afụ na e nwere ofu ihe na-ewuzi kịta. Ọ dịkwa ebe niile, mana ọ dị m ka nke ndị be anyị ka njọ. Gịnị bụ ihe ahụ? WhatsApp group. WhatsApp group na-ekwu abụghị nke ndị obodo ji ejikọta n'onwe ha maọbụ ụmụnna maọbụ ndị oyi ndị klọb dị iche iche. WhatsApp group na-ekwu okwu ya bụ na onye ọbụla ugbu a chọrọ na ọ bụrụ na ọ chọọ imepe ụlọ ya, ọ ga-etinye WhatsApp group. Ọ bụrụ na ọ chọọ ịkwa nne ya maọbụ nne ya, ọ ga-enwe WhatsApp group. Ọ bụrụ na ọ chọọ na enwere etu ụkwụ chịkpọ ya n'ụzọ chọọ ịga ụlọ ọgwụ, a ga-enwe WhatsApp group. Onye ọbụla tụwa ego. Ụfọdụ n'ime anyị nọmba anyị dị ebe niile bụ anyị nọkọta emechara atinyezie ya na ịma ntinyezi m na ọ bụrụ na ma ekweta ha, mana dịka nna ekwu kịta nke nọ na ya ruru 10. Ụfọdụ maka akwamozu nwanne nne. Ọ dịzị m ka gasị amaghị m ka agamasị na anyị na-emebi ya bụ ihe maka na amaghị m etu ya bụ ihe dịka anyị na ha na Krismas, anyị na ha na Krismas ugbu a na ndị na-agụrụ na ndị ka ga na ị ga-afụ na mmirikiti n'ihe anyị na-aga bụ akwamozu, mgbapụ ụlọ na ọtụtụ mmemme ndị ọzọ dị iche iche. Anwesi epetike WhatsApp group one ka ị nọ n'ime ya. Ndị be anyị kene m Ogwumba kenekwe gị. Even like you said, here WhatsApp group committee of friends. The problem is that how many have friends? Like you said, I block categories of many people. And if I had a team, get them, but I guess I'm here in them. You're not my friend. If I'm home, not just now, maybe author and admin. G number, one number Tinia, maybe no more of primary, maybe in T. Okay, somebody friends, but only again, only again, I'm not in a category like Okuru, each other. Each other bling will ego, what done but happy idea. It come to friends, cat or gego. Okay, Sam. He had to I can come you can block most things now. A man team was him unless he send the invite and may accept. Each cook time will come to friends. Each Ewaji. Oh, he come Hoji. When he go outside, make come to friends. You have to email you grandmother, you make come to friends. Carry excess of this and abuse them. Woman can be so good and the buy help na the extreme. Like I'm talking Asho be ndi yoba ndi buy him again and that was I should be. Only of the help and abuse everything. All the privileges. Oh, we take in a committee of friends. Only the team pen or comprehend that committee. And a committee of friends I help before each of you wedding. It was committee of friends. It was the hench of him. Akaye nyebo help go ma canopy help go dozi oche help go fundi siri ni emecha that dine mezi ihe ha tutu ego as friends as one envelope enyegi mana keta bụ committee of friends bụ onye ọbụla enwe ike na ihe committee of friends na obodo oyibo ndị nọ Kano emecha ana-akpọ ego ana-atụ ego ana mezi keta ego na ozi na-atụ ego for the month nda ya kwakwu etinye na committee of friends for 5 million for 10 million for 2 million ego na ego ya kwakwu. So we're missing it is not friends. One-on-one. It is not a committee of friends. I'm your friend. Adịmma mgbe anyị pụrụ mgbe nwere ụmụ klọb amụnwaanyị na eguzogharị ha ji enyere onwe aka abịa ihe onye ọbụla na-eme bụ asị na a na-eme oriri nwa. Mgbe mama m ji mee oriri nwa nke ya, nwa obere nwa o ji n'aka mgbe ahụ erugo afọ na abụ na afọ 3 mana ịma na oriri nwa bụ mgbe nwa kapịrị mpe. Exactly. Emegide ụfọdụ afọ ihe ha ga-eji tụọ ọrụ ha ego ha tụrụ ndị mmadụ ha wee tinyewezie oriri nwa ruo na o ruru na nwaanyị na-amụta ha dị nwa cha mere oriri nwa ugboro na abụọ n'anya mana nke committee of friends a ị maara na kịta enweziri ndị bụ professional fundraisers na committee of friends epụta na-ego ha ego ịbụ admin. Enwere ndị ọrụ ha bụ kịta ịbụ admin ọrụ ụtụtụ ha ekwuo nke a ka e wee kpanie ndị mmadụ akpanigide. Ọ bụrụ na o kweghị mkpani ofu onye esendie ihe dịka enwere ụfọdụ enwe nke mma esendie na jitara m ego 100,000 maọbụ 200,000 asị gbunye m ego ahụ n'ime group sendie receipt na ụdị na m akwụọ na odo manya na onye a tinyere 100,000 ma 1 million ama tinye nwe ụdị ego na ya bụ ihe niile bụ konji a na-arụ
ụmụ ihe ma ndị chọọchị bidoro iji ya na-eme ụmụ arenji a ọ na-eme ihe na ọ batakwu na ihe WhatsApp group nke bụ na maka nsogbu mbụ m nwafụrụ mgbe mbụ bụ dịka ịnọ na WhatsApp group dị agha dịka ndị skuul ndị ebe unu gara akwụkwọ sekọndịrị ma ihe na a na-emekarị ụfọdụ ejiri ya na-egosi na ha ka bụ ọkaibe ihe ọbụla ekwuru asịtụ ego ihe ọbụla ekwuru asịtụ ego emegide ọ dịzị ka gasị na gịwa na-atụghị na isoho eme nke a na-asị gị gbaa mbọ na Chineke ga-agọzi na nke aka niile aha mana nsogbu kịta bụ na-eme nye WhatsApp group ghọzọ ihe iberibe ọkwa mmegeri onwe nke iberibe nke amaghị ihe ga-akpụ ya ihe ọbụla atụ ego ihe ọbụla na-akpafu ego ana from the same people ahụ ịma nsogbu mbụ dịka anyị kwuru onye mụ na ya na-emekọnụ bụghị ihe nne m anwụọna nna m anwụọna ya bụ ọ bụrụ na m ga-atụrụ ya ego nne na nna gị mara na ọ n'ihi ọnụrụbe nwanne agba n'ọsọ ọzọkwa ga-abụ na ọ ga-abụ nata na ya bụ ihe dịghị mkpa ọ bụghị na emere ihe epeti ka e nwere nke atinyere m n'ime ya onye ahụ zitere m invite m banye n'ime ya enwekwara uru ọ na-abara m uru ọ na-abara m bụ na erute ebe ahụ mfu etu esi akpọ ego onye a na-akpọ nka onye nke a na-akpọ nka onye nke a na-akpọ nka ụfọdụ n'ime ha ekwenyere m ụfọdụ maka ndị ukwu nkọrụ ya afa ndị nọ na WhatsApp group ahụ nnaasị nnọkọta na grupu enwere etu ndị mmadụ si nene anya fụ na ndị dị etu a na ha na nji nọmba ha ma ọ bụ na ọ dị ka mụ na ha nọ na ofu grupu na anyị emere ihe na eche nọ ebe trauza ruru ka ihe dị ya n'ime ruru ikekwe asịzi nwoke ngwa ebe ị mara ndị okoko dị etu a enwere etu ihe na-asị asị ngwa gị weta bilion bụ mma na ọ dị mana uru ọ na-aba bụ na ofu ọyị nwoke si na ọ bụrụ na ịpụọ kịta ikekwe ego adị ịpụọ ga-emepe friji na ya na bụrụ ha pụọ ya pụọ emepe friji ya emechie ya ọ da akpum n'ile anya asaụndụ friji ahụ etu o si emechi na ada ka moto n'ọhịa ya ji agwachi ya si ya na moto dịkwa ya mkpa akụ emepe ha na-emechie ọ da akpum ọ daa ya ka moto na ntị ya na-enwe olileanya na onye yi slippers ga chọọchị kurichie nkwashu mana ọ dị m ka gasị na ya emebiwe na abụghị n'eziokwu ke ihe iche na a ga-eme na ihe ebe ga-eme bụ na ọ na onwe nchere egwu ụnụ ndị committee of friends ibe mpe committee of friends na enweta mmadụ ụfọdụ enweta mmadụ 600 n'ime ya atụba ego ọkụ ya ka ngwa gị ị akwụgide ụgwọ ahụ ọnta enwụọ ọnụ ọsọ bụla inwe ifere because onye bịa committee of friends gị 200,000 ife mee ya ihe eti 120 at least ka o nweta uru ana iti 120 icheki ihe niile ahụ ha nche niile ihe emegide ya ntị dakpu ana maka ego ha wetara gị erie once mana ụfọdụ bụkwa ndị ha tinyebugoro mbụ ma ndị na-enye anya na enwere ike itinyere ha na ọ bụrụ na o ruo ana anatomara m o nwekwa ndị nọzide fụrụ dat n'iso na kọmiti a na-etiri ego ndị etu a ọchị imepe nke ọkpọrọkwa gị kpawu n'ime ọ bụ continual anyị emere ike agwụ gị ndị be anyị na-abuse it too much committee of friends bụ friends not ọhụ mgbalị ego ka ya na-atụ friends ka ya achọ ndị ma ihe ị na-eme na ọ bụ na enwere need ọ bụ na enwere need asị gị mee oke ihe emenwu very soon nkịta ụmụ ka enwe committee of friends onye nụọ nwaanyị ọfụ o nwere nke mere nụ somebody nọgadara team na committee of friends wedding ya mbata na dia ndị ọdị nke na ọsị na committee of friends nsị ya a grandfather ka ị na-eti na committee of friends gị bụ onye ka ya anụ nwaanyị anụ ka na-atịrị nwaanyị nsị ụbụrụ adịkọ gị n'isi a na-asị mba na ọchị ya ka m wee nsị ụbụrụ adịkọ gị n'isi nye onye na-akọfụ kịta afụ na mụ nwa nọ na committee of friends nsị so ụmụ m ma ụmụ m mbe committee of friends gịnị ka ị eme nsị na ndị a ka ya na-ejekwu n'otu m nwa so amezi mbigo ewe nwa ewepụ m nke yara ibute nsogbu maka ihe ya bụ na gịnị ka bụ mụ na gị bịa committee of friends wedding a na-abuse so many things o nwere ife kwesịghị ime ike ọ bụla mechi ha ọzọ ichi iji committee of friends ịkpọ m ka bịa tụrụ gị eji wee chi ọzọ mana gị wee chibekwe ma mụ echibeghọ kezisie ihe ọ fọdụziri ugbu a bụ onye na-aga ana Igbo fuel gwụnahịa ome committee of friends na moto ome committee of friends gị owekwe ụgbọala gị mụ nwee nwebeghị mụ a na-atụrụ ya ego iji agbanye fuel ọ na-atọzi ọchị maka na ndị be anyị na-emefu ihe oke eche m na asị onye ọbụla kwesịrị ikonwe akpa ya n'ebe oge gị exactly ọ bụrụ na dịka etu a nọ kịta eji m nọmba ụfọdụ ndị gọvanọ eji m nọmba Obi Kubana imoni ha ndị a niile wee nọkọta kịta
bụrụ ha niile kponye na committee of friends m yorororo m ikekwe ụfọdụ n'ime ha afụbeghị m anya exactly ọ ga-abụ mkparị ka ọ bụ ụfọdụ na-anabata ịbanye na committee of friends ọbụla ka ha wee chọọ ndị a ga-aga iri ego exactly biko nụ ọnụ ọrụbeghị mgbe anyị ga-asị ụfọdụ ihe ị na-eme abụghị ihe kwesịrị na ị na-akwa nna ya ugbu a isi mgbe a tọrọ ya ego iji akwa nna ihe ọrọ na-emekwa ihe na ị chọrọ igburu nna ya ehi enwere onye nke bụ na akwamozu nke ugboro na-abụ ka ọ chọrọ ịkwa ụdị onye ahụ kịta ọ chọrọ itinye m na ọnụ doro m anya na ojighị ya bụ ego ayọkọ ọ bịara ịyọ ọ chọrọ ka erezeri ego ka ejiri eme biznes na nwanne nna ya ochie nwụrụ ka ihe gbasara udene na baba ọ ga-eji bụrụ mụnwa ga-abịa iso tụrụ ọ bụrụ dịka na enwere ofu ihe ọzọ anyị chọrọ ekwesịrị itinye ọnụ na enwere ihe ụfọdụ ọ ga-abụ ime etu a mara na ị megidere omenala otu nwoke onye azụ Igbo ya bụ nwoke anwụọla kịta enwere mgbe ụmụ bọyị nke a bụ ụmụ bọyị bụ ihe zukọtara ọnụ si na nna ya nwụrụ mana ha chọrọ igosi ezigbo omume o mere ha etu o si zụpụta ha bụrụ mmadụ ha tụgide ego si weta ihe niile a ga-eweta bọjetị na a ga-eme ego na dị etu a ụmụaka atụgide ego tụkarịa nwoke a nwee sị ha na ihe ụrụ na-ama mmenata bụ na akpati ya ga-eji yie nne ya abụghị na akpa onye ọzọ ka ọ ga-esipụta nọ na akpa ya UGWUMBA